I'm fan on the beer. I'm alcohol. I'm alcohol. So we want to put on after that. You know, you could you kiss you could do like this. But we're going to have to make money when they at the age of 18 I was to go make money. But now or that moment you want to go so because N.T.I. I become surprised. Yeah, that's what is surprise. I become watch every day for say I want to see that no man. Oh, American now. I don't want to very beans. But on when because on when the mumba shako. Any the me bon ego. Can we eri when you bia. E mo go rebe ndimo ga na meregi here na merego ro ga bi chokwa ka imero. So atro nka gbanwe ego. Ka mgbo ejim naira bia. Oju nwoke na ọ na-eme ife ego. Mbo okay dubaka. Okay dike dubaka achokwa mo so MC ka na mba no the business ya obodo exchange. Okay, ọ na-agbanwe ego. Ọ na-agbanwe ego. Oh. Amadi nọ na-agbanwe ego si kpọọ ya na obodo oge ọ ga-abịa ya na. Okay, anụ mgbe ọsọ ya na-abịa. Ya bịa ka ọ gbanwere m ego ka m nwa nwee cash nji. At least ka m metụgoro ego obodo aka fụ ka ọ na-adị. Ego obodo ka m fụgodi ka ego obodo dị na. Anụ m na ego obodo ha gara ọrụ karịa ego be anyị. Ego obodo dị ụtọ na. Ezelema. Ka ego si adị, ego tupak. Amaka ndị na-agbanwe ego. Enwe ihe nwoke na-arụ ndị mmadụ na-ereta ego ha na-enye ya na-ewepụrụ ha. Ejikwa n'ọsọ MC ka ị na-arụ. Mba ebe a ka isi nere, esi ihe ha jere mepụta tebe, ha jere fansa ya na-enwe ahụ dị enwe mmụọ. Ego si adị. Udo dị. Anọ m chaka agba meseji na achụ na ichiri iche ji ego. Biko ka m nwekwara ya n'iwu ike na-erikwa ego obodo. Nke na-achọ iche ji ego chọrọ ịzụ ụlọ n'aka. Ọ bụrụ ịzụ ụlọ ka mụ ahụ gbara ya metụrụ m ego obodo aka. Mgbanwe ya. Dọla ka ọwa iro. Naira. Keke izika Chineke. Eji ya aga ọdọ ya wa akwụkwọ ka ibu na. Akwụkwọ Ihe ọ bụ ego. Akwụkwọ ka ibu na. Na nke a bụ akwụkwọ. Ihe ejiwa akwụkwọ, ihe ejiwa akwụkwọ, ihe eji eme. Egele deba. 150,000. 150,000. Yeah. 100,000. Ka ihe ma ego 27,000 sifa. 27,000 sefa. Ya ka nye ego ka ịkọta n'obodo. Ogo ego kpọọ onye ọzọ. Eji mburu ego sebe ego ka m bụ na ba ke mechiri iche ji ama na enwe ego. Ọ na nke a bụ ya ọkọ. 150 ga aka na-ebu na 150 up that 27,000 sifa. Onye ma mma ya ni 28 mụ na gị dị na mma. Ihe nwere onye dị consider. Ka imi nụzi. Yeah, 150,000 up that 27,000. Na mma ya ni 28 based on na dị na mma. Ịma na Yoruba ka enwe kansa. Onye oriri na ego ọbụla ndị oriri ka pịa ụwa ọzọ. Ihe bụ na agbanwe ego chọbụ echiri iche ego. Eche m ebe nye m iro $1. Mana nkọwa gị ọ na 150,000 a pụtara ego ole na n'obodo a? 150,000. If it was 7 na ya go just ka mpiti ego na ebe abịa today. Echigo enwe ihe ji eme mana dị nga. Nke na anaghị ana ọlụ ụzọ got me. Kama ego mmeji go enweghị nkwụ mana ịdị aṅụ nkwụ. So ide bugu nwa. So amaghị mmeji eme ego. So otu ego a nọ nwa ya na na 150,000 naira. Mba we ji go ego. Awo lo ro gị nye gị. Ịchọkwa nye ebiwere gị 27,000 ebiwere. Elaze Nigeria check. Ka m fugodi ego ahụ, ka m fugodi ego ọ pụtara na. Normal number ihe 150 ga-apụta 20. Even ego a nwadị 27 na ọ pụtara. Na m menyezi gị 1,000 extra money. Ihe eji ego mmiri maka mmiri ka ị na-aga n'ịda anyị. Chero. Ya 10,000 sifa. 10,000. Ka 10,000. 20,000. After ka 2,000. Chinekwe ka m bịa ka ihe na-eme dị onye mara trọs gị. Ya ego a na nwere ego a na nye gị nke niile. Chere nwere ego n'ihe e chere nkịta. Ọ ihe chere ego ka m ga-enye na ịgba aka bịa. Ego. Na ego niile anyị na inye m nke a. A na-eme na ego ihe gasị na akwụkwọ niile e butere. Mgbakọ ihe dozme ka igwe. Chitekọta ego ga enwere ike inye gị nke emesịa na-ekwu. Ebe ị nọ ebe enwere ike ịnwetazi ọrụ na-arụ ọrụ na-abalansị mkpọrọ mana jido nke ya bụ nke na mbiwere nke na mbiwere gị ego ka ebiwere mbiwe ka mbiwere gị dị ego mba adị m ebiweziri gị ego ebiwere jide ego wee na-eri ndị na-ebe ihe ọbụla chere ime jidekwuo naira gị aka nwe ihe ọ dị na mbụ ego bịa eche m ya ya na jaka ọgbam na echiri iche ji ego eche m ma ji dọla ma iro bịa
ebe ọ enweghị ji ihe wee ma mma ọ dị afọ na mbi were gị mmadụ ọ iwe ka mbi were ị na-arụzi ọrụ na-enweta gị na nke enweghị ọgwụ asị na nke eso mụta ikwu ya n'ebe nsi ihe ahụta ma ịtụgo ya na-ebutukwu eweti ego ma onye hụzie na mbi ọchọ ma ga-agbakọta ka ọ ma na-enweghị bụ na akwụkwọ ka mbụ so ihe na-afụrụ m mgbugbu na amụ onweghị ọ kata nke ebe na nke na-eme so ihe a m bukọsị nnọọ n'anyị m dị ya tuba nke ọ dị ya ma mmụọ na-enweghị ka mmachi ya n'ọfịs Chinedu nwa Resources Chukwuma Gozero Dalu Ezeloma no welcome to Abidjan. Thank you. Return to ga dey. Okay. Okay. Ngwani. Wow. Obodo final. Ego niile a ka a na-akọwa na ihe a mbụ ibu ahụ. Ife ahụ bụrụ ego. Ibu ahụ shako. Ife ahụ bụrụ ego. Bụrụ ego ka ịkpọta ife igwe ya akwụkwọ. Ife ahụ bụrụ ego. Dọla ka anyị na-eri n'obodo a. Dọla ka anyị na-eri n'obodo a. Ife ahụ bụrụ ego. 150,000 naira and then 27,000. That should go 1,000 this time. I can book in Halabadi. What I don't know, can book in Halabadi. I can't buy a plane.